All right, I greet you all. Eze Ikuku. Please share the video as well. Imano today bụ 19th. Ikechukwu Eze na-agụ onye nke bụ mmụọ mmiri Afuluanya ga-eje court from ebe atụ ya n'ime cell. Ịmara ahụ esighị ike, ahụ adịrị ya. So ndị lawyer na-etinye akwụkwọ ka enye bail ka o sizie from ụlọ na-abịa court. So today now enyego bail. And the bail condition ndị nke mma akpọ n'ime gbagotara na obogene ọ ga-drop 50 million Nigerian naira gbe na table. Hey, ekumeku. Gee ntị. Almost similar thing agbara akwa ọkụkọ. Yes. Agbara akwa ọkụkọ ya weta 15 million naira na court. Akwa ọkụkọ ewetara. Akwa ọkụkọ chuzuo ka ekwuo na ya dị guilty maka ọ mara na ụkwa a na-apịra mkpụrụ adịrị ya ka m bịakwa. So na-asị na Ikechukwu Eze na-agụ ga-drop 15 million Nigerian naira as part of the condition enyelie, and na ọmangba press okwu or talk to any press or any blogger ife ọfụlụ maka o si wee jee na ọ ga-emechi ọnụ n'ọlụ ka onye nwụrụ anwụ. Mana nke ọlụ dibịa bụ na amalụkpam afọ ya na mmiri apịagbuo nke afọ agana ife a na-ekwuzi na-abụ na ọ ga-anọzi si n'ụlọ na-abịa court till case ya ebe ọkwa na ahụ dịkwana ya ọfụma, they may still bring him back mgbe sọrọfanụ mana kịta na a grant go bail. So na ọ bụ na o weta na that 15 million drop then ọ saịnụ mmiri akwụkwọ sa saịnụ and kịrịkịrị ife ndị ọzọ o mesi anya ọ nabala onwe ya ọ na o mechie ọnụ ya and wee kwuo wee sị na o megide wee gbaa ọsọ because na somebody bụ mmadụ bịalụ because na ịma nọkọta grant gị bail naba o nwere ndị gbara agba wetere their property and things eji grant anya bail. So wee sị na ọ bụ na ọ gbaa ọsọ na ụlọ ya dị at stake na ọ gbagha n'ọsọ kpan now all his property niile ndị nke gọọmenti ji fachikọ ọnya sizie ọ gbalụzie aka. So ife a bụ ife nọ na the bail condition enyere taa mmụọ mmiri Afuluanya onye nke bụ Ikechukwu Eze na-agụ onye ọka bi na Nnewi today. Watch out for more updates. Nsogbu ode. Kedu onye ga-grant bail si enye okwu n'okwu? Ị grantịrị mmadụ bail esi enye agbara press ọ bụ n'okwu. Which means na ihe agba ọtakarasị ka ọ bụ na. Yes, no freedom. Mmadụ pụọ na press nye ekwu n'okwu. Fine and good. Enye 50 million ọ ga-akwụ plus other things. We are still watching. All hands crossed. Remember na onye ọbụla grantịrị bail ọ bụghị na onye ahụ dị free ọ ka onye ha si from ụlọ na-abịa court. Share the video. I greet you all.